hem na-eji m hụ mburu ya ofu agbacha bịa gbotewere ọnọ ka ụnọ hụ werekwanụ mme ihe mere onye ọzọ wee mụrụ akụ. Achọghị m igbu oge ọnụ. Ana m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m nwa mba nọ m za ya sị m toledele okwu n'ugboelu na ya ma what to do na ya dị confused. M sị nna m ngịrị ya sị m na ya na-agba keke tricycle tuketoko ụkwụ atọ n'ọhịa ya na-agba emetakwana nwetatụ nwa nga aka ruru ebe mee nwa agbọghọbịa nta ya na ya bọrọ na mma ha hụrụ onwe ha n'anya hụbigo onwe ha oke na ya hụrụ nwanụ n'anya hụ ya anya ma ọ gbuo gwere n'ala ya na nwanụ na-eme andọ ya wada tegwe na ụmụnne ndị ka ọzọ isii ka o toro nne mụrụ 7 ya etogeto ụmụ isii a na-emekwana ọtọ ọ rụrụ nne na nna ya ọ ya ka ya na nwanụ ya dakara ya nakwa enyere ya aka mgbe ụfọdụ kwa ya emechakwala bige rice ọ ga-ebige nne na nna ha emechaa jụwa ese onye bire rice ya kpa onye ebire rice ka ya ekele ogbo ya mgbe ya na-enwetala ohere gaa atọpuola hụ rice eri migwene rice mgbe ya mechaziri gaa ya gara nga buru keke ya gaa nne ke nwaanyị agbarụ ihu nna ya kpochiwe ihu ya file na ekege osoge bụ okwu bifo ya bata ịmanụ di na nwunye ka ya batara nga na kelechaa ha nne ke nwaanyị jụọ ya ebu keke ya sị n'ọjọọ sọrọ amụga keke ka ọwụ mege ebu ya agbaga no ka onye o were mere ihe ome onwe ya obiọma ka ọwụ chọrọ ya sọ biznes ya na-eme nne ke nwaanyị asị no ga wọk na first of all na ha ekelere na rice o biri ha na ọ marakwa na ya anaghị ya rice mana ebe o nyere ha rice na ya thank you mana ihe ha sị ka ha gwa ya wụ na ya biko wepụ aka ya n'ahụ nwa ha na ha achọghị mba ya jụọ ha sị na ya achọghị na etozughị nwa okorobịa ka ọ ya jụrụ njọ nwoke ka ọ ya gbachigahụ mbọ ike ka ọ na-agụrụ ga-egbu nwa ha na ya laikiri ada ha ya laikiri nwa ha nwaanyị the woman na-eghewe ọnụ okweghị di ya na-ekwu bụ di ya na-ekwu mana ọnụ ke nwaanyị ekweghị ka the man kwugekwa ihe ya nwunye ekwuge mana ọnụ nwunye pịaga ka ọgba nwunye sị mba nwa ya ada ya nwaanyị na ọ ya ka ishi na ọkwa na ya tochiri ụmụnne niile na ha chọrọ ọlụ onye ọ ga-alụ onwe ike nyere ha aka kwazie ụmụnne na-eji anya ahụhụ anya isi na-enwe onye na-amụ nwa dị nwunye na ọ ga-aga hakwa ebe ọ ga-ata ahụhụ na kemgbe ekwere ya ekwerelu di n'ọwa ahụhụ na ada ya nwaanyị nọ n'ụgbara ihu topụrụ nwa agbọbịa makwara nụ mma ha azụkwana ya ka ọma ha azụgaghị ya ka ọ bịa bịa sorokwa bịa ta ahụhụ na another family ụmụnne m ọsọ ụkwa toyi n'ala ya ka emegidere ya hụ wehe ụkwụla ya emechaa lawa nwata anọntara achụwa ya si ya na ya mindkwala nne na nna ya na ote ha na-eme na emecha n'obi ha ga-elo mgbe papa ya notisiri dat na ya na nwa aka na-akpa ihe ọzọ ya nọ ha were polisi mee ya arrest boeke ya na-arụ kwuo ihe niile the woman na-ebe akwa na police station na-ebe the DPO ahụ ji dị okwu elege akwa nwaanyị abịaga si ya nna ya si na ọ gaghị adịrị gị izu ịgaga na family gị ịlụ nwaanyị achọghị m dị anabata ahụ na ụmụ nwaanyị juru eju na yesterday na ọ dịka ugbu a ka ekwensị na-eji akpaghe nwoke ihu eme ya ihe na ọ ga-apụtali n'ime ya na-ehọrị na ha ewerele polisi mewekele ugbuelu na ọ gaa n'ihu na ha nwekwara ike ịchụ ya diabolically na ndị nwe ya zụọ ya ka ọ bịa eriwe ka ihe bịa mebie na ndụ ya na o wepụ aka n'ukwu nwa na wurugodugodu na o wepụ aka elegokwu a nwoke a gwara ya mee advice ka onye nna ya kwere the DPS ngwa na ya ga-eti gị aka n'akwụkwọ na ya ga-anọ miles away from that girl ya welite biro aka ya na-eshake ya maghị otu esi asign ihe mana ya mechara sign cha bilie so ngwa ka ọ dịbara chukwu DPS ya gaa nke ọma ya ma ọfụ madam ya si ịhụnanya ya ọ sign ya na ọ gaghị anụketekwe nwa ṅụ again ya gawara onwe oruhu 2 weeks plan enweburu ihe ya plan ga ya na enyi ya nwoke connect ga ya ihe ahụ enwe isi ya gawa Port Harcourt ma shop ma gịnị ya kwụrụ ụgwọ bidozie rewezie keke parts onye ahụ eme introduce to ebe a na-ebute keke parts na ya nọzi na Port Harcourt shop eju n'ọnụ dị ga ebige ya ahịa kpọsa na-arụzi keke arụ ya na-erezi parts ya na-arụzi ya na ha agbazi agba 1 month later ya gara Port Harcourt this girl ya na ya bụ
this girl akpọ ya na phone si ya na ya dị ime. Ya sị imekwa na ele otu a ga-emekwa ya. Ya sị na ya ga-amụ ya. Na ya ga-amụ ya. Na ya love ịnụ n'ekiti ya na abụ ya ga-ekwe ka ọ nwụọ na ya ga-amụ ya. Ya gakwa na-agwa mme na ya rili ime ntị afọ ime buo. Ya sị na ya galata ihe aka n'akwụkwọ na ya ga-abịa ketekwa ya. Ya ga-anọ miles away. Na ya amaghị otu ihe a ga-adị. Na ọ gwakwa parents ya ka ha lee ma ha ga-echenji obi because before ya na-abịa ketekwa ya na agakwaga polisi kwukwe datina ha consent ka ya bịa. The girl agbanyụ phone. Okpo ha yo tili 7 months na-aga 8 months. Ya feel na ọmụzi hụ dị nwa. Ya kpekwa na ya na-epik. Ya be notice na block ọla ya ọ naghị epikzi. Nwanyị mba nọ ka ha kwụrụ racha. Ego bata zayotene ya wuhote ya tụwara anya. Chukwu nna mere ya ebere ebido emewe ọfụma. Ya move on. Hụ another girl dị mma. Dị mma dịkwanụ supportive. Ya na ya abụọ ebido emewe. Ya like this girl. Ha ebido emewe ihe. To an extent the girl ụzọ onye dọga ya bịa hụ parents. Ya sị ka ya gbaje megawa ka ya mara ihe nọ n'ime Igbo. Ka ọ hapụ ịwụ onye ka ọzọ. Ya werere mkpụrụ obi enye. Ruzie mgbe ya hụrụ parents ya. Ije agawo ha ga. Ka ya ga hụ nwa parents ya. N'ihi na ya likere ya nwatakịrị. Ha ga-ahụkwanụ parents ya nabatachakwa na ya ọfụma. Nabata ya. Na ebukwe keke gawo. Ka ya mara ihe ya baje n'ime ka ọ wee go ka ndị ka ịchọga kwake. Na ebughekwe keke ga. Ha anabatacha ya. Shiere ya nwe ofe ha. The woman agwa ya sị na ya na-ahụ ote nwa ya shekpụrụ ya na ọnụ. Na nwa ya gwacha nne na ihe naanị ihe ya ma ebe nwa ya ga-anọ nwee peace of mind. Ebe nwa ya ga-anọ. Ya na di ya were otu obibiri. Ote ya na di ka eshi were otu obibiri. Na mgbe ya lụrụ di ya na enwe ihe di ya nwere. Mana today na ahụ dị ha mma. Na ebelivuru na ọ na-agba mbọ na ọ gbashiri ike na ahụ ga-adị ọkwụ ọtọ ga-adị. Ihe dị mkpawo ịhụnanya. Nwaanyị a na-ekwu ya sị ya nụkwa ka ya ọwụ opposite of nke ha ene. Gwụcha. Ụta ka ha shi mara onwe ya mara the family ya na nwa anọ tere mewe. Na nwaanyị mba nọ mza. Ọ sị ya nọzi. Phone ya ring ya. Onye kpere na phone ya wụrụ Madis girl. Ya na abụọ mere ihe ndị ka emere ya eti aka n'akwụkwọ. Kpoo ya gwawe. Datina ya tụrụ nwa ya ime. Na ya gwara ya na ya stay away. Ọ gawa stay away kama ọ ga-stay away make sure na ọ tụrụ nwa ya ime before na stay away. Na 1 month after o tichara aka n'akwụkwọ from the result scan nwa ya nwaanyị. Na 1 month after o tichara aka n'akwụkwọ afọ ime acha. No afọ ime ahụ complications shi na afọ ime ahụ ka nwa ya suffer today. Na nwa ya nwaanyị needed surgery ka correct ihe mebiri n'ahụ ya. Na ọ bụrụ na ya lose nwa na ọ gakwa jụọ ese. Na ọnwa ndị na-agbara afọ na ọ ga-agbara ya afọ. Na ọ gaghị alara ya nwa ya n'ihi destroy ya nwa ya gashi ike. Na ọ bụrụ na mgbe o tiri aka n'akwụkwọ ọ lawara onweghị ihe ọtụwahụ nwa ya ime no problem. Mana ọ tụrụ nwa ya ime kụọ mkpụrụ ya before make a move. Oti aka na akwụkwọ. Onwe mgbe o wetara ọnụ sị na atịkwa ama afọ ime this and that. Na nwa ya nwaanyị needed surgery. Ya na di ejikwana ho dịka ego akpọga aha na needed iji correct ihe ahụ nwa. Ya jụọ ese ọmụọna dị nwa amụọ. Ya asị nwa ha amụọ ya. Na kemgbe 7 months na nwa ya na-enwe spotting. Enweghị everyday ọbara na-agbagaghị ya n'ahụ. Na nwa ya wozele nwa ya oruru ọbara. Na ya sị needed surgery. Ihe agwaga ya wụ na ọ bịa nwe ihe ọtọ oshi ntige nwe nọdị a oshi ụta bịa kpere ego ụlọ ọgwụ wepụta n'ọnọdụ ihe jiri egwe. Ọgbanyụ phone. Chukwu emebere ya rekọdụrụ kọl ya na ya abụọ. Jikere. Gwa enyi ya nwoke si ya biko na ọ ga-eburu ete ya moto ya. Enyi nwoke nwere moto abụọ. Na o buru ete ya otu moto na moto ya. Na ama na ije otu ije na-adị na ihe na ya gaje na ọwụ ihe ga-azọ ndụ. Na ya biko na ya lọta na ya ga-eme ya ka ọma. Enyi nwoke si moto akwa moto ya na ele nke ọ chọrọ iburu iburu. Ọsị na ya gwa ya nke ya chọrọ. Ọsị ya ngwa ya buru gawa na how long ka ya ga-anọkwa na village. Ya gwa ya. O release moto ahụ. Jike ọfụma. Ye fuel the tank buru moto foligeme. Wụchasịa paaki a na compound the woman rito. Mbata ya na-abata. The woman na-elewe sị na ọ ya nwa bụ moto. Ya sị ya sị nụkwa. Na ọ garachara mmewacha ọfụma chefuzie nwatakịrị nwaanyị ọ tụrụ ime ka ọ na nwa ya nwaanyị gwa ya na ya dịla ime. Ya gwawa ya sị ya madam ya sị na ọ dị too arrogant. Na ọ kwanyere onwe ya ugwu ka eme ihe a bịara eme. Na ọ bịa ịgba question ebe ịkọ
ihe yiri akụkọ na-ekso akụkọ na ya ga-agwa ya na ya wakpoghị nwa ya. Naanị onye ọ ga-agwa dịka okwu ahụ wụ onye awakporo nwa ya na-enweghị ihe ya na nwa ya nọ n'ime no relationship. Na ọ bụrụ na o kwere na ya na ileta nwa ya dịka nwoke nwunye dị ime, na ọ nwakwala nwa bombard ya with question thinking that ugbu a wụ mbọmbọ na o mere ọnụ ya rie ka ya mara ihe ya bịara na ihe butere ebe a na ọwa ịhụnanya na-enwe mgbe nwa ya kpara agwa ọjọọ na ọ ya wa obstacle na ọ jụkwala ajụjụ again repeat onwe bi iji ajụjụ a na-ajụ ụmụ oke na-enwe mgbe ya wakporo nwa ya na nwa ya na ọwa adult ya onwe ya wa adult na ihe na ya abụọ mere na ọ clear eyes na ya wụrụ na otu oshara ididie na ya gba akwụkwọ n'ọkụ na before ya revise ya back. Ọ sị the woman emepe chicha mkpara anya sọ ude mee ote di ya agwawe sị na ihe ọbụla ga-eme ka nwa ahụ dị ya mma. Ozugbo dị gele hụrụ ya obewe ya jụwa dị girl sị elekwana na ọ kpọrọ egwe na ya dị ime. Ya gwa sị ele ihe a ga-eme na ya etila aka n'akwụkwọ to stay miles away. Ọ gwa ya na ya ga-amụ nwa ka ọ wụọ ihe ji ịhụnanya ha megidezi ọ na-epikizi kwakọli ọ blọkụ ya na gịnị kpatara ka ihe complication ka ihe butere this complication. The girl agwawa ya n'ihu mma ya n'ihu mpa ya na ọ ma na ya tụbere ya ashị mbụ na mkpụrụ obi ya ka nọ ebe ọ nọ na ya enweghị ike ịtụrụ ya ashị n'elu ụwa Chineke kere na ya buru nwa ahụ mma ya mata na ya dị ime ya amaghị ebe mma ya gara ga-ebute something one day ya enweghị fever mma ya ga-eburu concussion biye na concussion na mma ya biri ya gwa mma ya sị ka ya ṅụọ ụlọ ọgwụ. Mma ya sị agala ụlọ ọgwụ ọbụla na nwaanyị ri ma mgbe niile na-agba agbakakwa n'ụlọ ọgwụ na ọṅụ ọgwụ mgbe ọ garịa ha ahụ tiri ya mụọ nwa ahụ na ihe mma ya gwara ya ọgwụ a ka ya ṅụrụ naanị ihe ya nụrụ n'ọtụrụ ya was afọ ebido hiwa ya ọbara bife na-eme nwata anụ ntara apụọ. Mma ya sị ka agaghị ụlọ ọgwụ ya sị ya agaghị aga ụlọ ọgwụ na ọ kpacha anya ebe ị ga-edestin na ihe ahụ ọ chọga n'isi na ya ga-ahụ ya. So mgbe the thing bịara dị too much efentie ga-eteteziri nọ n'ụlọ ọgwụ ya ma mgbe ha ji buge n'ụlọ ọgwụ a na-akọzi akụkọ ihe a ka ya lọtaziri ya notizizie na everyday na ọbara gbaga n'ahụ everyday ọbara gbaga n'ahụ everyday ya na-enwe bleeding na ọ ebe ya hụrụ onwe ya. Mma ya nọrọ ngasị na ihe nyere na ọwa ọgwụ na ya ọgwụ ya ṅụrụ mgbe ya rị ime ya ivu mgbe ya rị ime ya na ọwa ọgwụ na ahụ ụmụ nwaanyị na-ahụ aṅụ ahụ esie ha ike. Ya jụọ esi ịdị aware na nwa ṅụ dị ime gị ga-egbu nye mgbọrọgwụ na ka hapụ gị isiokwu sisi dị ya si dị gị mgbe asa ahụ jikere dị gị lasa ha aga ụlọ ọgwụ ka ọsọ ya kpere gaa specialist asị na ga-eme sọjiri nwaanyị mba nnọọ emekwele sọjiri nọ ntara mechaa ya nọ n'ụlọ ebuku efọ sọjiri mee the sọjiri mee ihe niile by the special grace of God ya laghachizie after discharge ya sị ya gwa ha na ya ga-alọta in 2 weeks time bịa mara otu o mere ya werekwe n'ezigbo ego nye the girl laghachi after 2 weeks ya lọta. The girl asị na since after the surgery na the bleeding na ọ kwụsịla and everything not dịla okay. Jụwazie ese ebe o denwere ya gwa ese nwe ebe ya denwere na in fact na ya ma ọtọ olege ugbu a na ihe na ya megadịla too na ha na the distance the silence adịla too much nkere ya na somebody ebidene na ya maghị ebe ya ga-akwagada person na and echetakwa na ya tiri aka n'akwụkwọ na ya gaghị abịaketa na ote mma ya shi ebihave na otu ugbu a ha adịla mma na ya achọghị mmadụ ịbịa kpọọ polisi na ya bịakwala again na ya mere nọ na ya na-ewe isi ya lọk ọ ya ka mpa ya gbawara sị ọwashi na na-eshi ụta ahụ eme na diga nwa ya nwaanyị ọ ga-ara ya ahụ ịtụte di bikos onye anọ na o mere sọjiri ya so sọjiri nwere open wound n'afọ ya lekewa onye anọ na o mere sọjiri onye ka ị na-aga ịgwa dat na enwere nwoke sị mba na ya nabataziele na ya hụ na ọdịnihu hụ na ọ ga-agbachi mbọ ike hụ na ọ ga-adabara ya na nwa na o lekwe nwa ya lụọ ya na-agwa ya si enweghị ike ime na otu eji buru keke bịa nga na ha chọọ ya ụsọ after nearly 1 year ya eburukwa keke gakwuru na n'ụlọ another family ya na nwa ha mege ha anabata ya na ya na nwa ahụ na relationship na nwa ahụ support gakwa ya na support na ha abụọ emewere ihe na ele otu ya ga-esiga gwa hata family nnabatara na ha achọzi ihe na ha nwachụga ya na o chetakwa na aka ya nọ na police station na ya nwee ike bịa ke ya bịara ugbu a na ya lakere ya dịla na ọ otu esi lụọ nwaanyị mba nnọọ ihe nna ka nwaanyị meziri ewu ga zụrụ ọjị gawa na village ya na-ama isi otu a ka ọnwa hụdịga isi mma ya kpe akpo mma ya bido bewe akwa na-ebe na fon na ya amaghị what to do na ụnụ gwadele
ya ma ihe ga-agwa onye ka ọhụrụ n'ugbo ene ya mahụ ihe ebe ga-edenwe na this girl na ya ka like ya mana the love anụzi di ya na obi ya pụọla ewere attention ya nyezi onye ka ọhụrụ na ihe ejiri gawa wụ because of otu ya na-echidere mgbe ha dịrị na ya bịa bịa zụọ ya ndụ because of ọwụ ịhụnanya the love na ya bịara because of gịnị ọwụ ihe gbasara ihe a ga-aga akụkọ that complication hapụ ime mention ya ewepụtakwana ego mee the surgery ihe na the girl ọ dịla oke na ha anụzie n'olu na-abịa lụọ the girl mpa ya na-agwa ya datị na ya bụ na ya makwa ihe akụga na chọọchị na ya ga-abịa lụọ nwa ya na ya nọrọ na ya ha nọ ya bịa banye na ndụ nwa ya bịa wetara ha memories ha na-aga echefuli na họrọ na ihe awụ ihe ya na ihe ije na awụ nwa ya wụ ihe a ga-agbarịcha asị hapụ ya na ya bịa lụrụwazie ya na ọ bịa lụwa ya na otu omene sọjiri enwe ọbụ onye ma magọkwata ime agụ na-asị ya test ya igbo magọkwara ime bifo na-akwụ ụgwọ isi na ọ bịa lụrụ ya ọ mụrụ nwa amụọ nwa ya na ya bụ ebiri na nwaanyị mba nọ ihe nna dị gị elukwuke na ụnụ gwadele ihe unu ga-eme ma ọ wụrụ ọnụ na enwere ebe ya eshiri mee ihe ọjọọ ụmụnne m nga ọha nọ m n'ọnụ otu o shirikwa etu m shibịa gbotoro ya ọnụ ewu nne nọ ngalakwa ị na-ege ewu nna nọ ngalakwa ị na-ege mgbe ị na-ama ihe echi ga-eweta alụla ka ịdọkashịa alụla ka ọgwụ alụla gị gị ikwukwuru n'ele ere especially nwa okorobịa na-eku ume n'isi ịma ihe echi ya ga-awụ akọnkludule gị sị ọ dịla ka ọ ga-adị na enweghị ọ pụtara jiri tụwa ya ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ